If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. Because now man no born yet to be here. No, I why you want get a ticket of money? What for show bus? I'll show bus. When you see I like UI Royal Lodge International Hotel, Mpu Obinabo, Ifitedunu, Anambra State. We offer you international and quality rooms such as super standard rooms with sit out, executive VIP, mini and super VIP rooms, ambassadorial and presidential suites with jacuzzi bathrooms. Have a feel in our VIP and pool bars with assorted drinks, spirit and gorgeous wines. With health and wellness mentality, our extraordinary chefs will give you a treat to our continental and intercontinental dishes catered at Mpu Obinabo, Ifitedunu of Oyago, Anambra State. For booking and inquiries, call us today on 080-6591-9090 or 090-3011-8399. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp Officially. I forget, sir. Victor Chidopala. Okay. Chief Victor Chidopala. You want to be chief? Nabuni. Kowana Hannes and Hemeleba Minister. Yeah. I was like one of the Bologna Christmas. I won't go and watch it. Where's your answer? I've got to Iwaji. Okay. An hour. Okay. I ought to Bonizia, one of the phone police knock over. So I ought to Otegaka, Idiham and Uncle. Otavaka, get Yoku. Okay.
Kedu ụdị mmadụ Igwe abụghị? Ụdị mmadụ ọ bụ? Ezigbo mmadụ ka ọ bụ. So, okay, your goodwill message towards him. Ihe na-agwụ ihe na-ekwudobe bụ na ọ ya chịka anyị bụ Nkwelle nka. Ife ọbụla bụ ebumnobi ọ na-ekele Nkwelle Ezunanka na ọ emezu ya. A na-arụ ya adị ya sie nye ike ọ na-agaghị na-abata abata. Aja mma bụrụ aja mmadụ ha bụrụ ya. Kedu ihe need from government at this material time now? Ife anyị dị bụ n'ụzọ nwa mgbe m na-abịa na m ada galọp wee na-abịa. Gọọmenti kwesịrị ịma ibe anyị n'ụzọ a. Mbere si ọka dị etu a abịa gọọmenti ahụ jụ. Aba m bụ Chief Victor Chinedu Ọkpala nna bụ enyi. Phone number you send the logo more the news. Phone number you send the news to more the 080 647 690 76. Lalo. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 08039167049 or you WhatsApp 08065796599. Okay, I bịara iri ji ndị Nkwelle Ezunanka tata. Kedu ka obi dị gị? Dịka onye so take part na this celebration. Obi dị m anwụrụ maka na since nne mụrụ m asị onye Nkwelle Ezunanka. Etolite mfụ igwe anyị nwere bụrụ arụsị nwakụ ọ na-achị anyị. Ọ bụla ya wetasị ma ọkụ electricity ma kouta ma First Bank of Nkwelle Ezunanka. Ọ na-ata anyị ụtọ na anyị nwere igwe ọ na-achị anyị. Ọ bụla onye gụrụ akwụkwọ mara ife, ọ bụrụ ndị nọ na-eri ọchọchọ na-egwu ndị mmadụ wayo. O emechaa nwụọ osisi ahụ nwa ya enwere igwe for a very long time. Ndị Nkwelle suffer. So when Bolu development storm one Nkwelle by left, right, and center. Development Nkwelle Ezunanka matuto na ye nwere igwe. Ụmụ okolobịa na ndị anya ukwu ndị land grabbers wee dubata Nkwelle wee tinye ọgbaghara na Nkwelle. Wee were ụmụ okolobịa apụta ele anụ ụmụnna ba ejefe ego ewere polisi back ebe up. Ọgbaghara ju Nkwelle anyị na-ebe akwa. Anyị mabụ ndị gụrụ akwụkwọ na-ebe akwa mana ife mwute na ife ifele na-eme na Nkwelle. Ewee megide nwanne anyị nwoke bụ Reverend Fada Chibuzobimma wee bata wee baa akwa lepecha ebelebe na ata ahụ ọmịtụ wee sị na ọ dị mma ka Nkwelle nwee igwe ka e nwere ego na-achịkọ Nkwelle. Ewee megide wee luo last year ewee mee election. Ndị uto na amarọzi onye ga-abụ igwe echi. Ndị asị na ọfa ga-abụ, ndị asị na ọfa ga-abụ, ndị asị na ndị ama mbụrụ. Emegide wesi oke ka bezie na town hall. Onye ọbụla mana ọ chọrọ igwe igwe dezie na town hall so that ka Nkwelle weziela aka fa chuzuo onye dịfa mma ka ọ bụrụ igwe fa. Nkwelle wee zuo na town hall. Onye na-asọpọtụ mgbe a na-azọ ya bụ igwe bụ Architect Damian Oluche na-alụ ọrụ architect na Unity. Physical planning, director physical planning na Unity. Dịka m na-asọpọtụ. Ife ji asọpọtụ na maka na mmalịa na Unizik na mụ abụ Unizik graduate. When I was in Unizik, I was student union transport chairman for 2 years. I later became student union director of transport.
and a lot of achievements. So, the said they can support Joya Malo Puma. And the man of Maga, Manogula, Walona Bank, and the road today. You see no young car, close and support here. And when at town hall, people decide there, no, yeah, Kafama. We'll give him the support. No, you want Kama. I am majority is not very Kafama. I enter when I be a support to be a contribution. If I buy one Jesus on our Walunkwelle, will to them over. In fact, open overall location of beer and the bad road. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. To his house, now because now for a love there. But imagine a baby are located. So I'm willing to do what I work and Obiora Anachuna supersede in my own because the year they happy. So I'm very happy today. Now 1 year, we going to Nkwelle Ezunanka. So if you get COVID, my mother can make sure we are. My daughter will never go to 2 hours. Manakedoka Iwaji kedu ruoga balonde Nkwelle. Jiawa tata Iwaji. Uloga balonde Nkwelle number 1. Okay, go see Nkwelle. Name go leader. Name go a leader. Magarandi bokulogo see. No, but don't know what else I need. So if it's okay, I'm going to be so ever open a world leader, again, what I'm new. Therefore, no longer have a mom, we don't think about I'm going to get over. I'm new for our trying. I don't know what in any team for no one. Mandy and answer a dog about Mandy and the modern Nkwelle Ezunanka Monday so Monday through votes, Monday support, Monday support. Can you come on with on because no Igbo so see united we stand. Igbo see the Obiora Anachuna. So that the modern Nkwelle Ezunanka Haijika Kano Kwado Igwe Omenife ORAZULUNYE Nkwelle wega niru n'ọbụ na anyị chachikọta aka support ya na-aga niru ga-abata maka na ihe ọ ga-abụ bụ onye mmalụ nke ọ maala eme owepụta obodo agaba n'iru maka na nyewe obi igwe na onwe ya bụ onye nwere obi umeala nwee nghọta nwa ịfụnanya ife gbasara Nkwelle na-atị ụtọ. In fact, Igwe abụrụ Igwe maka na ọ chọrọ ịbụ Igwe ma maka na Nkwelle tụrụ ya na nna ya ma nna ya bụ ndị na-akwado Nkwelle. Ilu na St. William Nkwelle Ezunanka o chere ine dị ebe ọ dị 1000 ị ga-abụ 200 or 300 ebe a ga-ede Anachuna donated by Anachuna. So fa bụ ihe ndị gbasara Chineke na-atọ ụtọ. So no Chineke ma ụma ji aka wee sị na obi a ga-abụ obi Chineke, obi Igwe Nkwelle Ezunanka. Daalụ. Afa m bụ Injinia Sir Celestin Polisa MNC KJI ọzọ ọbata na adị mma
today Igwe wee chia m anya eze Nkwelle Ezunanka. Phone number here to send the leg more than Phone number mo 08037741230. Ekene mu. Abuza de from nanya malum Benno University tuam oyo masele wokedi oji. Oyo masele. Ilu wa nile. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 08039167049 or you WhatsApp 08065796599.